I just make it to identify him. Yeah, I'm on. N'anya a na-eburu ozu nwanne anyị nwoke bụ Amandi Anaeze ndụ ụka na Wellness Forum bụ ihe a a bịara Eastern Nigeria Medical Center. Anyị na-asị Amandi Anaeze jee nke ọma. Anyị na-asị Amandi Anaeze jee nke ọma. Ezigbo mmadụ, jee nke ọma. Amandi Anaeze Oliver Ọzọugwu emeghela akụ. May his soul continue to rest in perfect peace. Amen. Amandi Anaeze jee nke ọma, ezigbo mmadụ. Nke ọbụla, okay, then it might be better. It's better. Ebe a. Ị ga-anọkwa, ị ga-anọ n'iru ambulance. Onye ọbụla bụ anyị ga-anọ. No. Onye ọbụla ọ ga-anọ n'ihu ya. Gbanye ya n'oge. Anyị na-asị anyị na-asị ama ndị a na-eze jee nke ọma. Anyị na-apụ Eastern Nigeria Medical Center kịta. Anyị pụrụ anụ ebe a anawa Ụkana, mana St. Joseph Parish ka a ga-anọ. Good morning, sir. St. Joseph Parish ka a ga-anọ wee mee the mass by 10 a.m. Lying in state bụ n'Ọzọ Ukwu's compound, Amabu, Ụkana. Anyị na-ekene ndị ụka na Awareness Forum. Anyị na-ekene ha. They have been here since morning to pay last respect to Amandi and Eze. Ya gazi ilu, ọ nwere ndị na-eche achọrọ idonye ozu na moto, ya gazi ilu. Ọga, ga-agozi iru, gaa iru.